All right, ndị be anyị abịa m ọzọ nọ. Gezienụ ntị na ebe mmadụ megidere mmadụ dị ndụ negide anya wee sị na spare parts business na ọ bụrụ jiri ya wee na-akọmpeyi ichi efi. Unu na-anya ọfụma ya afụ na onye a na metal na mebiara na ya dịrọ mma, and even na inekwu anya kenchaf ya nwere problem because ọ naghị enwe mvu ọfụma. Yes, and onye na-ekwu okwu a chọk ya nwere problem. O nidiri ịrụzi chọk ya. Mfa chọk ya na-eli ka ọya ya obido gị ime mkpọtụ, so there is no need ịkọwa aka ụdị nda ịghọtana. And na-ekwu onye a na-ekwu okwu ihe a ihe from position e nyere ha already na this country, gearbox ha nwere problem. Ọ eziokwu, gearbox ha nwere problem. Gbapụ ọsọ agbapụ nwa ọsọ n'ofu ebe etinye gia ochejikwa back, you know. Mmadụ eji apụ ihe ọ kwesịrị ịrụ na-akọ erie ka otu mmadụ esisi efi na-agbakọ ịchịkọ efi na ndị na-ere spare parts. Spare parts ma moto nke osokwu agba. In fact, iji gwa na eziokwu enyi dị icheki timing belt onye ahụ. Timing belt ya nwere ezigbo problem, and oyi seal ya na-eli ike front and back. In fact, ileru anya very well, ekwesịrị ibupụ onye a top, ebupụ ya top, na-anya negodu ụmụ ihe cylinder na ịgotago top cylinder na ụmụ ya ma ọ na-ehi mmiri because ọ dịka ọ na-eli ike obere mmiri na-aba n'ime engine oil. Yes, ine onye a anya ọfụma ya nna gwa gị na reality, and piston ya nwere problem. Is either na gị arịngịgharịa ma o kwere ihe nring echeji ebupụ ya engine tie engine ọzọ. Yes, the best na ibupụ engine self si hapụzie ihe ndị ọzọ because onye nwere na serious issue, body parts ya self nwere problem a na-akọ. Anyway, ndị be anyị hapụ onye nkọ eri akọrọ gawa, anyị ma ebe anyị nọ. Ha chọkwana anyị abịa na chọpụ anyị ọgwụ ebe a ka iwe ya ewe m. Mmadụ ahụkwara nwa chọrọ anyị bịa na chọpụ. Ha nọ ebe a nọ na-eme ihe masịrị ha, mmadụ achọkwara anyị bịa na chọpụ. Ebe a ka m nwa kwuru nke m.